ka ihe ekene dịrị Chukwu pụtara. Chukwu na thanks be to God. You dey use your function to play. Igbo ekele m unu. Aha m bụ Nwaada Nnenna. Ndị Igbo kwuru sị na onye atụrụ ilu kọwara ya mara na ego ejiri lụọ nne ya furu ọhịa. Ọ bụrụ na ile anya gburugburu ị ga-ahụ na m nọ n'okporo ụzọ. Abịara m ebe a taa na ịmata oke ndị be anyị marụrụ ịkọwapụta ilu Igbo tinyekwara ụfọdụ mkpụrụ okwu n'Igbo. Ngwa soronụ m ka anyị gaa. Nwanna ndewo. Ndewo. Ị nwere ike ịgwa ihe bụ aha gị? Ekene. Ekene wa asụsụ Igbo wa aha Igbo ka ihe ọ pụtara. Ekene wo I don't want peace. Okay, Ekene wo. Okay, don't make that mistake. Here it comes. Almost there. Oh, Ekene. What? It is smoke Igbo. Oh, Ekene. Ekene wa ekene na ekene ha ekene pụtara. Ekene pụtara ekene na. Ekene. Kpọọ the name to the full. Ekene dịrị Chukwu. Ka ihe ekene dịrị Chukwu pụtara. Chukwu na thanks be to God. Why you go that thing? What happened now? Why you go that thing? Ka ihe na-akpọrọ ati n'Igbo. Amam. Oh, ask your grandfather. Ka ihe na-akpọ cat n'Igbo. Amam. Coconut head. Ka ihe na-akpọ rice n'Igbo. Amam. Ka ihe na-akpọ beans n'Igbo. Oh, beans na. Beans. Oh, beans na. Why you go that thing? What happened now? Why you go that thing? A na-akpọ rice. Osikapa. Nza a na-akpọ ya again. Osikapa. You are doing rubbish. You think that you are doing good. You are doing lunatic. Biko, ị nwere ike ịgosa ihe bụ aha gị? Okay, aha m bụ Chidimma Ụzọma. Aha m bụ Emmanuel Chukwuemeka. Afọ bụ Monica Umerie. Aha gị amaka. Ihe ọhụrụ m ịbụ nwafọ Igbo amụ siri ike nnọọ. Once yes, confirm. Ị nwere ike ịgwa m ka ihe na-akpọ lion n'asụsụ Igbo? Ọdụm. Tiger. Agụ. Lion wụ ọdụm to me. Tiger kwan. Tiger wụ I think agụ. Ka ihe na-akpọ lion n'Igbo? Agụ. Lion wụrụ agụ ka ihe na-akpọ tiger? Ọdụm. Lion wụrụ agụ, tiger wụkwa gịnị? Agụtụ. Gịnị ka a na-akpọ cat n'Igbo? Cat to my own ihe anyị na-akpọ ya nwanna nwere ka anyị na-akpọ ya. N'asụsụ Igbo cat wụ puss. Ka ihe a na-akpọ rat n'Igbo? I want problems always. Oke. Rat. Ihe anyị na-akpọ rat nwa oke. Rat wụrụ oke ka ihe a na-akpọ rabbit. I don't want peace. Oke oyibo. Ndị Igbo tụrụ ilu sị ụkpana okpoko gburu ọ ntị chiri ya ka ihe ilu ahụ pụtara? In English ka n'Igbo. Ụkpana okpoko gburu ntị chiri ya means that maybe there somebody that doesn't used to an insect that doesn't used to that doesn't know how to fly or whatever we will have an accident or we have problem or according to my own. Eme nwa ogbe meghara ọdachi ka ihe ilu ahụ pụtara? Ime ihe ọsịsọ. Ihe asị na ndị Igbo a na-akpọ ndị Igbo si na ihe metere bụ na nwa mma. Ime ihe ọsịsọ ọ dị ka eti chiri Westphalia n'anya. Ụkpana okpoko gburu ọ bụ ntị chiri ya ka ihe ọ pụtara? Nwa na-ada n'ihe mgbe a ga-egburisi egbupụ ntị. Nwata bulie nna ya elu ọ gada awụchie ya anya ka ihe ilu ahụ pụtara? Ihe ọ pụtara wụ na ihe a na-agwa gị ụka ị naghị anụ mgbe ị torukwere n'etorite ka nna gị ga-afụkwa ihe nna gị fụ. Dewo imeela. Thank you very much. Ndị be anyị unu ahụ n'anụ ajụjụ ọnụ taa abụrụla ihe ịtọchi n'ezie na ụfọdụ ndị Igbo amaghị ịkọwapụta ilu Igbo
tinyekwara ụfọdụ okwu n'Igbo. Kedu maka gị onwe gị? Ị mara ịkọwapụta ilu Igbo nke ọma? Chere ka ọ dị n'izu ụka ọzọ mgbe anyị ga-ewetara unu ihe omume ọzọ. Mana tupu ya ọ na-eru mgba, biko binyere m aka n'akara ịhụnanya, tụsasị ozi a, debanye okwu na ngalaba nkọwa okwu. Echefukwala na m ka bụ nwaada Nnenna. Nọrọ nke ọma.